ndị nke m eke n'ọma nọ ekenekwa m unu. onye unu na-anụ onu tata bụ mụnwa bụ NgoziChukwuKa Adaobi Ijele. asị m na ama m na eke tata kenyela anyị ndụ. o kenyela anyị ndụ anyị wee nọdụ. ọ ndụ o kenyela anyị ka anyị ji wee zukọ tata bụ nnukwu ụbọchị. tata bụ ụbọchị ọma. tata bụ ụbọchị aṅụle. tata bụ ọṅụ. gịnị ka anyị ji aṅụlelu? gịnị ka anyị na-egolilu? gịnị ka anyị na-enyela okike otuto? ndị Igbo si na ọ na-aga ebulu ozu onye ọzọ dịka ebu ukwu nkwụ, mana ọ bụrụ ukwu nkwụ nọ nwanne m. ozu nwanne anyị ada anyị gbuo anyị. wee si n'udemenụ daalụnụ tata. unu bụ ndị nọ n'ọgbọ ọgụ. unu bụ ndị bịa n'ọgbọ ọgụ. maka na ọ n'ọgbọ ọgụ ka anyị nọ, mana ofeke amarọ. maka na ofeke bụ nwa ọtị na-ele na-esisi na ya na-esi isi ụtọ. unu afụgo ndị nke m, ife na-enye m obi aṅụle. ife m ji si na tata bụ ụbọchị ọma, na tata bụ ọkụ ụbọchị. ife a na-enye m obi aṅụle ọ bụrụkwa na ọta ka o meloo, mana ọtata ka mụ na unu na-anọkọ kamgbe o ji mee. maka na onye ndu anyị apụtana. dịka nsogbu unu na ije bụ ọgịga ọgịga. ije bụ ọgịga ọgịga. onye ndu anyị apụtana. anyị wee na-enwe aṅụle, wee na-agba egwu ọṅụ, wee na-ekene otito, wee na-asị ya nnọọ ije. maka na amamife ka o ji enweta, o uto ka o ji enweta. ya nọ n'iru n'iru ka anyị bụ ọka enwe ya na-ama na onwero ife ga-eme ka anyị maghachi azụ. nke akpata anyị ga-eji na-enwe ọṅụ, na-ete egwu ọṅụ na aṅụle. maka na anyị bụ ndị Igbo, ndị okike chọrọ nwa, ndị okike na ofu ndị n'ụzọ ndị okike ji ume mbụ wee kepụta. anyị ga na-enwe ọṅụ ka anyị tebe egwu ọṅụ, tebe egwu aṅụle. tata nne m bụ Obi Ijele, nwaanyị nke abụnya bụ Ijele n'onwe ya. tata bụkwa ụbọchị ọ na-eme ncheta ọmụmụ a. asị gị oke nne na m ekene na nji obi aṅụle wee sị na ịya adị ka echi na echi ada agwụ agwụ. na ịya adị ịya anọla anyị nwa anọle wee na-ete egwu ọṅụ oge ọbụla ọ bụ ncheta ọmụmụ ya. a sị ya dịkwala mma. nwere ife ọzọ mekwu na-abụrụ na nwunye nwaanyị enyego nnukwu achịcha, teeli egwu. nwa nwaanyị teeli egwu. ka ife ọzọzi onweze na ife ọzọ na-enye ya nsogbu. onweze na ife ọzọ bụ nyanwa bụ ife na-enye ya nsogbu. nya tebe egwu ọṅụ. anyị ga-amalite ozugbo na-agbanyere. maka na dịka unu si malụ na ebe a na-eje ete kama na ebe a na-eje dị nso. aka m bụkwanụ NgoziChukwuKa Adaobi Ijele. ndị Igbo nke m, ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebilie n'ebi ebi. lekwa na onye mụ na ya bịa udu m tata na anyị ga-abụ abụ wee butelie egwu ọṅụ. maka na ife ọma mere anyị ga na-abụ abụ na-ete egwu ọṅụ. maka na unu bụ ndị Igbo ma na egwu na agwụ ịbịa. egwu na agwụ ịbịa. ọ ife okike ndị Igbo mee ka anyị malụ n'ụwa bụ egwuregwu. ọ egwu ọnwa ka ekewa anyị na-apụ n'ime abalị ma ọnwa na-eti ebe ọ na-agbakoso. ọ n'ime ebe afọ ka ọ nọ wee chepụta echiche okike ka anyị telie egwu. ka udu m kenekwa unu. abụ anyị apụta atọ ọtụtụ n'ime unu malia. nne nne udu m alapụta m udu m. nne nne udu m alapụta m udu nji chụbi na ama. ka
ka anyị bido n'isi ka anyị welụkwa ya n'isi biko udo ewe n'iwe udumesizikwa na ọ dịkwakwa na ọ chọrọ ka anyị tee egwu ata mana anyị etie nne nne udumalapụta m udum nne nne udumalapụta m udum udunji chubi mama marọ n'udu awari udunji chubi na ya marọ n'udu awari udu hei agbazikwana m ife na-eme na udu m ekwesịkwa na anyị eti tata o chineke nna ogeneze ka ama n'udu a nzu n'uzu anyị ama anyị nzu biko o udumalapụta m udu nne nne udumalapụta m udu udu ndị chubiyi mama marọ n'udu awa udu njuju adịchalụ m na ama marọ n'udu awa udu si nnaba udu si nnaba udu si nnaba udu si nnaba udu ewo nna m wee ewo nna m wee ewo nna m wee ewo nna m wee anyị ga-anazikwa ewo anyị ga-anazikwa anyị ga-anazikwa ewo anyị ga-anazikwa anyị ga-anazikwa ewo anyị ga-anazikwa ewo nna m wee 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 anyị ga-anazikwa ewo anyị ga-anazikwa udumalapụta m udu nne nne udumalapụta m udu udu njitubi mama marọ n'udu awari udu udu njitubi mama marọ n'udu awari udu njuju ajụchalụ m na ama marọ n'udu awari udu ụkpa akpọchalụ m na ama marọ n'udu awari udu njuju ajụchalụ m ọ wee bụlụ n'udu awari udu si m naba udu si m naba udu si m naba udu si m naba udu ewo nna m wee anyị ga-anazikwa ewo ewo nna m wee anyị ga-anazikwa ewo ewo nna m wee ewo nna m wee ewo nna m wee ewo nna m wee anyị ga-anazikwa ewo anyị ga-anazikwa anyị ga-anazikwa ewo anyị ga-anazikwa ndị nke kwa ọ dịkwadụ udumu
amaghịzi m ife bụ na udu m na-eje eje kịta ọ dị ka ọ chọrọ ka akụ anya taa. Ọ bụkwa na mmama udo a nzu bụ na mmama anya nzu m anya edo ka anyị gaba n'iru n'ozi anyị ji bịa tata. Enwe ike mgbe anyị eji wee zisi ozi njibịa nke tata, mgbe anyị ga-eji wee zisie udu ekweta ka etie nya kịta na ọ dị ka o nwere onye ọ na-eselu nya na ya ikeska ọ bụrụ mgba aka mgba ofu Chukwu ụma. Nnọọ ndị nke m ekene m unu ka anyị banye n'ife anyị ji maka ya bịa tata. Na o nwere ife ozi anyị ji bịa taa ka anyị banye n'ime ya ozugbo nje. Ozi m ji bịa tata bụ dịka unu si malụ etu m si dị n'akwụkwọ atụ Chukwu dense body form ofeke ya ejekwa wele oyibo ansọ nye ya ife nwa bekee na-akpọ literal interpretation. Don't even try, because nya eje na nye nkọwa onye ofeke onya nwa bụ literal interpretation. Eje na welo onu ofeke wee kọwa anya oge nkwu dense body form. Maka na unu ma na Igbo emika, Igbo dị omimi, bekee ama nkọwa nwe onya ka m ji wee si ejikwa na nghọta ofeke wee jee wee tụsaba okwu a asụsụ ansụ na bekee. Mana m chọọ ka anyị tụkwasị obi, maka na ịma na Igbo dị ịbụa, Igbo ebuka onya ka Igbo ji karịsịa. Maka gịnị? Ofu ụbụlụ ka anyị nwee, mana onye Igbo echichie gbalụ mkpa ịbụa dịka okike si gwa anyị na ife niile gbaa na mkpa, ife niile bịa na ịbọ ife niile dị na mkpa, ife niile dị na ịbọ o wee bụlụ ya onye Igbo bụ onye Igbo bụrụkwa onye bekee, onye Igbo bụ Igbo bụrụkwa bekee. Mana ozi m na-eji abịa bụ ime ka onye Igbo bụ Igbo bụrụ Igbo kpọmkwem, mana ọdụkwa n'ime bụrụkwa bekee, ghọtakwa bekee. Maka na ndị Igbo kwụsị na igu na igu gbaa a na-ajụlikọta, igu na igu gbaa ọ na-ajụlikọta. Na anyị anọlugo ebe anyị nọ, anyị na bekee agbago na-ajụlikọta. Ofu nwande anyị nwoke jụrụ ajụjụ dike oziọma ọdịnala. O nwere okwu o wepụtalụ maka na o nwere mmemme ọ chọọ imenụ. O wee na-ajụ na-asị na kịta ọnọdụ ụwa nọ na ya kịta, ọnọdụ ndị Igbo nọ na ya kịta, ma ọ ka ga-adị mma ma Igbo na-ekwu na-eme na-eche gbasalụ omenani, gbasalụ ọdịnani. Nya nke a bụ ụzọ ndụ nke ndị Igbo. Ma ọ ka ga-abalị Igbo ulu mafa na-eche, mafa na-eme, mafa na-ezube, mafa na-elobe, mafa na-ebi ndụfa n'ime ụzọ ndụ nke ndị Igbo. Ọnyanwa bụ okwu atụmatụ okwu o wepụta. Ama m na emecha na ndị mmadụ ga-anọ eje ezukọ kpaa maka ya. Ka ntinye ọnụ na ya bụ okwu maka na ọ gbasa ife m ji bịa tata. Onwero mgbe ọ dịgolo, onwero mgbe oge gafelu, onwero mgbe oge na-agafe nwa agwọ ịbụ nwa agwọ. Maka na Igbo gwara anyị sị na agwọ ada asa nsị nna ya asa, amụlịa ọbụla agwọ. Ifu nna agwọ ị na-agba, ifu nna agwọ ị na-agba, ifu ikolobịa agwọ ị na-agba, ifu agbọghọbịa agwọ ị na-agba, ifu nwa agwọ ị na-agba. Maka na oge ọbụla na ile agwọ bịa na-arụ, maka na ọ dasị asa. Etu a ka ọ dị ndị Igbo, etu a ka ọ dị mụ na gị bụ ndị Igbo, etu a ka ọ dị mụ bụ onye Igbo, etu a ka ọ dị gị nwa na-ege m ntị bụ onye Igbo. Ịda asa ife iji bụlụ Igbo asa. Nke a na-apụta na onwere oge nke bụ nke gafego, ma nke bụ nke na-adịrọ mma, ma nke bụ nke dị njọ. Ndị Igbo ga na-eme Igbo, na-asụ Igbo, na-eli Igbo,
na-afụ Igbo, na-echi Igbo, na-ebi Igbo, na-adị Igbo, ka Igbo wee dị dịka echi. Maka gịnị? na onwero ife megide n'ụwa ka Igbo ghara ịbụ onye ọ bụ. Ịtụsokwa onyanya saba arụ, ịtụsokwa onyanya yibe akwa, ịtụsokwa onyanya nya agụba akwụkwọ. Onye Igbo ife na-esi esi dịka mkpi dị ya n'ọbala, maka na mkpi ijekwulo dibịa ya agwụ ya ọya na ọ na-esi isi. Ọsị dibịa na-abịa ka ya gwụọ onye ọya na ya nwabụ mkpi na-esi isi ka ya si debe isi. Ọmala ife ọbụla ọya emenya ma enya ka ọ wee si debe isi. Dibịa wee nebe mkpi necha anya wee kpọọ mkpi si ya na ife a na-esi gị isi bụ nyanwa bụ iji bụla efe bụ sọsọ ife ga-eme ka ọ kwụsị ịbụ ọnwụ. Etu a ka ọ dị onye Igbo. Ada agbapụli ya n'ọsọ. Ọ bụrụ na a na-agbapụli ya n'ọsọ, aga m eso na ndị gbapụgoli ya n'ọsọ. Unu na-ame na-asụdụ asụsụ anyị na-asụ kịta, mana kịta na-anụ m asụ a karịsịalị ndị nọ n'ala Igbo. Ọ bụrụ maka ya, okwu m ji bịa tata bụ atụ Chukwu, maka na oge gara aga, izu ụka anyị bịalụ gara aga, anyị na-atụsa abụọ na abụọ a ka anyị ji wee tụsagide wee bata n'oge, maka na okwu na-ekwu ọnya bụ echiche, ọnya bụ asụsụ Igbo, na asụsụ Igbo bụ echiche na okike Chukwu. Atụ Chukwu, dense body form of ekeyeche na na-ekwu etu anyị si fụ, mana ọ banye mana o mileni karịa. N'oge ndị gara aga, n'izu gara aga, ka anyị bịa weta ife ọbụla gbasa abụọ n'isi njedebe nya abụọ. Anyị ebidoro na mbụ maka na mbụ na m apụtara zibe ozi. Anyị bido na abụọ. Ọ abụọ ka anyị bido wee bọsaa wee wepụta ma oge ma ife ndị ọzọ niile dị ya n'ime. Anyị wee na-akọwa n'ime abụọ afọ anyị na-akọwa maka oge a na oge bụ ogige n'anya nke ndị Igbo. Anya nke ndị Igbo oge ya bụrụ maka na-ede 20 years ma maka na-ede 5 years. Igbo enwere oge etu a. Nwaanyị bụrụ nwaanyị ibie ụzọ tụọ ime ọtọgie iji wee maatụ. Nwaanyị bụrụ nwaanyị ụzọ ebe tụọ ime ọtọgie ya na nwa dị arọ 11 bụrụ nwaanyị dị oru arọ na 10 ụzọ tụọ ime. Nke a dị arọ 11 atọ ọnụ ya. Etu a ka ọ dị na nghọta nke ndị Igbo. Nke ọzọ bụrụ na-elofuna na gị bụ onye Igbo n'ihi na-agụ oge ikwube maka ọgbọ na ife ị na-ekwu abụrụ ọgbọ gị na otu ọgbọ gị nke eji arọ anọ amalụ. Maka ifi na oge ndị Igbo fụlụ oge dịka ogige, zone of usefulness. Ọnya kpatara na ọ bụ na ị na-onweghị anya, ọ bụ na ị na-eme ọfụma karịa otu ọgbọ amụbanye n'ime, ka a sị kịta na otu ọgbọ ya bụ 2000 to 2004. Otu ọgbọ nọ na ya, your age grade, your age group. I wee chọpụta na ị na-eme ọfụma karịa afa, ị nwee ike ịbanye n'ọgbọ tọrọ ọgbọ ya. Ị nwere ike ịbanye n'ọgbọ tọrọ ọgbọ ya, ijekwulufa ibuelufa mmanya isolufa n'ọgbọ a, ma ọ bụ iwetukwu ya ewetu. Maka na etu ndị Igbo si ghọta oge abụrụ etu nwa bekee si ghọta oge, maka na okike ụwa nke ndị Igbo dịwaga iche. Ya na oge dị iche na ndị Igbo. Ọ bụrụ ịgwa gị maka 2, 3, 4, 5, 6. Ọ bụrụ na nchọ ịgwa ụnụ na mụ na unu na-anọkọ na mgbede tata, ọ bụ na nchi ikwu n'Igbo, aga m ekwu na-asị na mụ na unu ga-anọkọ elisie nri abalị. Ife nke a na-agwa anyị bụ na mgbe Igbo bụ Igbo na fa nwere ụzọ ndụ
ndị Igbo onye Igbo ọbụla ma mgbe eji elini abalị ma ọ bụ ka a sị na a ga-anọkọ ma ọkụkụ nabasị ụla onye Igbo ọbụla ma ife oge nke a na-akọwa n'Igbo atụliri oge fa dịka nwa bekee ji welu klọk wee na-agụ etu a o si agụ ya. Ọ bụrụ ya bụ oge nke ndị Igbo na oge bụ ulu etu Igbo si eji oge wee wepụta ife bara ulu. Ọnyanwa bụ their zone of usefulness n'ime maka na mgbe anyị na-akọwa n'ime abọwa ka anyị ji wee kwutebe maka dị oge. Ọ bụrụ na ọ bụrụ maka abọwa anyị ama nkwute maka oge chekwanụ adịkwa ama ọ bụrụ na okwu m tata na adị anụ unu m nne ochie ka amalụ o bebde nne m aka na-ekwu maka ya. Ọ n'ime oge a n'ime abọwa ka anyị nọ wee gbasaa oge maka na ya amalụgo na mbọwa mbụ gbawalụnụ mbụ bọwalụnụ dịka anyị si ma na anyị na-asị na chi abụ na abụ ka anyị bụwa wee wepụta ya na abụ bụ site na mbụ. Abụ site na mbụ ọ bụrụ na mbụ agbawarọ ịma nweta abụ. Ọ bụrụ na mbụ agbawarọ ịma nweta abụ mana abụ na-agwa anyị na mgbawa ya afụ bụkwa njikọ. Mgbawa ya ebe ọfụ ọ nọ gbawa bụkwa ebe ọ nọ jikọ. Ọnya ka Igbo ji asị na ebe agba n'oke ebe agba n'oke na a na-agba nke a bụ ebe afọ agba ka ebe afọ anọ wee kewa ka agbakwa. Interconnectedness na ọ da agwụ agwụ ya na anyị si na mbụ wee si na mbụ abụ agbawana wee wepụtala anyị abụ abụwa mgbe anyị na-atụsa abụọ ka anyị na-atụsakwa oge. Ọ n'ime ka anyị si kịta wee na-abanye maka na anyị na-ekwu maka okike na ọ bụrụ na ewezuga mbọwa ewezuga mgbawa mbụ okike ama mpụta. Ewezuga mgbawa nke mbụ ewezuga na mbụ gbawa okike ama mpụta. Ọnya ka Igbo ji gwa gị nọ interconnectedness ụwa izu ndị Igbo ụwa izu n'ụwa izu ndị Igbo ife niile were nwekọ. Igbo na-agwa gị sị na afa nwanne enwe bụ edi na afa nwanne edi Igbo enwe. Onye akpọọla afa nwanne enyaza akpọọla afa nwanne ịza maka na ife niile nke a ka nọkọtala ọnụ n'okike na onwe ya bụ mgbawa afọ ịpụtaba ife. Ọ maka mgbawa a ịpụtaba ife ka iji nọdụ ka m ji nọdụ. Ọ mgbawa afọ na anyị na-ekwu maka ya mgbawa mbụ pụtala ife ka anyị ji wee nọdụ wee na-akọ ife anyị na-akọ. Ọ mgbawa mbụ a pụtala ife ka anyị kpọrọ atụ Chukwu. Atụ Chukwu gịnị bụ atụ Chukwu? Asị ka arapụ sọ mbụ o nwero ife anyị ga-ama. Asị ka arapụ sọ mbụ ndụ ama ndị okike ama mpụta mana mbụ gbawa abụọ site na abụọ okike wepụtara mana ife ọbụla si na mgbawa adakapụta ka gbadokwala ụkwụ na gịnị na ya bụ okike. Ọ nke a bụ echiche mbụ okike na-enwe wee sị na mgbawa anyị na-akpọ atụ Chukwu maka na echiche ịda afọ echiche anya adị m afọ echiche anya o nwere onye na-afọ echiche anya ọbụna dụkwa yori anyị na ntị bụ echiche mana ọ maka na echiche ka m ji gote ya pụta ife mana onye kpụpụrụ ya akpụ bụ n'echiche ka ọ nọ tupu onye kpụpụtara ya wee kpụpụta ya ọpụta ife. Ọtụtụ ife ka ibu n'uche ọtụtụ ife ka m bụ n'uche ọ anyị mepụta ya pụta ife. Nke a na-agwa anyị na okwu anyị bịa ikwu tata ozi mbịa izi tata bụ atụ Chukwu
bụ echiche mmụọ afụla anya, echiche mmụọ nke afụla anya. Ọnya maka anyị ji kpọọ ya dense body form. Mana eje na n'ebe bọdị anya na ụdị na ọbọdị Ngozi ma ọ na ọbọdị nke gị nwa, ọ bụrụ ọbọdị nke gị, ọ bụrụ ọbọdị nke Ngozi. Eye bọdị nke m so n'ime, bọdị nke gị so n'ime, bọdị nke onye ọbụla so n'ime, mana ọ bụrụ ọsọsọ bọdị asa arụ ka a na-ekwu maka ya. Na ọ na-ekwu ife ọbụla bụ ife dị na ndụ ị na-afụ anya, ife ọbụla iji mkpụrụ anya ya afụ, ị na-emetụ aka, ịdị afụkwa ume ị na-eku, ịdị afụkwa ya anya, ịdị emetụkwa ya aka, mana ịma na ị na-eku ume na ọnya adịbeghị ndụ. Ịdị afụ anya mana ịma na ị na-eku ume na ọnya adịbeghị ndụ. Ị na-afụ mmiri anya, ị na-afụ anị anya, mana ọ bụrụ anị niile ka ị na-afụ anya. Ị na-afụ anị mmadụ mana ịdị afụ anị mmụọ. Nke a na-akọwa na dense body form atụ Chukwu abụrụ ife ọbụla iche na ọ bụ ị na-afụ anya, mana ife afụ melụ ndụ ji bụrụ ndụ kịta. Mụ na gị ji nọrọ kịta na-eku ume, na-ekwu okwu, na-akpọ nka na-akpọ nka. Ọnya bụ atụ Chukwu a na-ekwu maka ya. Ife echiche mmụọ afụla anya maka gịnị? Afụlụ bụ gịnwa bụ dị a, ngịnwa bụ dị a n'afụ, gịnwa bụ dị a n'afụ, maka na ịnọ kịta n'ime gịnị? N'ime ogige. Ịnọ kịta n'ime ogige nke a bụ gịnị? This present time zone. Wee malụ na ịnọ. Ndị Igbo mee ka anyị ghọta na atụ Chukwu anyị na-ekwu na mgbawa niile anyị na-ekwu nwere ife kpata ojide. Ọ maka ike bụ nke ya nwa bụ onye ndụ. Ike na-enye ife so ife ọbụla bụ ife ifụ na ndụ. O nwero ife ọbụla ifụ na ndụ na-enwere ike ya na anyị. O nwero ife ọbụla ifụ na ndụ. Ọ bụrụ nke nwa na-akwụ ikuku aka, ọ bụrụ mụnwa na-akwụ ikuku aka. Ikuku na-agala onwe, o nwere ike o ji aga. Etu a ka mmiri si naanị gbapụpụte, na-agba n'okwute, na-agbani naanị, na-eru n'onwe ya na-aga. O nwere ike ya na anyị. Igbo na-eme ka anyị ghọta na ike ndị a niile bụ fanwa na-enye aka ka anya bụ atụ Chukwu, ka anya nwa bụ atụ Chukwu wee pụta ife. Nke a na-akọwa na ị na-ekwu maka mba ụwa, kedu ife wepụtara ya bụ echiche? Kedu ebe echiche a si bido? Anyị ghọta na echiche a bido na mbụ. Na mbụ bụ mmụọ, aka, chi, Chukwu. N'ebe a ka mbụ malite. Mana ịnụ ya wee malụ ife mbụ na-eche gị na mbụ anọ malụ ife ọ na-eche. Mana Igbo gwa gị nọọ site n'ife ịfụrụ anya ka iji wee nwee nghọta na nkọwa Chukwu. Ụwa ọbụla nwere nkọwa na nghọta nke fa. Nwa bekee gwa gị sị gị na mbụ bụ Genesis na Chukwu si kafa kee mmadụ na okesi ife niile na abalị isi olu nke mgbọsị taa ọsị kafa kee mmadụ. Fa wee kee mmadụ. Ife a na-akọwale na ndị ọbụla dịka ndị Igbo si ekwu si na ofe nne m si atọka. Ndị ọbụla nwere kafa si akọwa okike nke fa. Ife dị na Baịbụl, ife edeluge na Christian Baịbụl bụ etu nwa bekee si kọwa ụwa nke nyanwa. Gwa gị sị na mmalite na Chukwu si ka anyị kafa kee ife. Na ọ bụrụ si anọ maka o ji si kafa kee. Ọ na-agwa ya na o nwere echiche echele echesi anya wee sị kee
ka ekezie mmadụ ka ọ dị n'ụdị nke fa dịka o si dị na nkọwa ụwa fa. Nke a bụ nke gị bụ onye Igbo mana ịma etu Igbo ndị nke gị si wee nyekwa anya bụ nkọwa. Ịmalụ nke ndị Igbo, ịmalụkwa nke nwa bekee, iwee malụ nke na-eli mpeli. Ya ka m ji wee sị na anya bụ atụmatụ ma Igbo, omenala Igbo, ọdịnala Igbo, iwu ana Igbo, ntọala Igbo, nsọ ana Igbo, ma ọkabala ulu n'ụwa nke kịta ka Igbo gbado ụkwụ na ya wee sị eye na ọ bala ulu, maka na agwọ ada asa nsị nna ya asa. Ọnya ka agwọ ji bụla agwọ, eke bụla eke, idide bụla idide. Fa niile fa na-atọ na-akpụ naanị, fa na-atọ na-akpụ naanị, fa na-atọ enwere ọba. Mana agwọ ama nrapụ ife ọ bụ ghọọ idide. Agwọ ghọọ idide, agwọ lofulu ịbụ ife ọ bụ ghọọ idide. Ụmụaka achịrị ya gwulie egwu welie eme ife eji idide eme. Etu a ka o si wee mmasị okike atụ Chukwu echiche mmụọ, echiche nọ na chi o ji wee mepụta kepụta ụwa. Si na agwọ ya bụ agwọ, na eke ya bụ eke, na idide ya bụ idide. Ka pụtara na ịfụ agwọ ị na-agba, mana ịfụ eke ịma mgbafu, maka na ọma ntai, mana agwọ ya tai. Mana ịfụ idide nwụli ya n'aka, maka na ife na-ata dị iche. Onyenwa ka anyị na-akọwa dense body form atụ Chukwu. Ife niile afụla anya, maka na anyị ekwucha na mbụ kwue na ọ bụ mbụ melụ abụọ jide, maka na mbụ gbawalụ wee nye abụọ. Kịta anyị na-akọwa ka anyị wee banye na ịtọ, ka anyị wee banye na ịtọ. Ọ ebe anyị na-aga na ya bụ ike bụ onye ndụ, bụ ike si na mmụọ. Na ọ bụrụ gị na-akwụ ikuku, ọ bụrụ gị na-akpụ mmiri, ọ bụrụ gị ekwudola anyị igwube anyị gwufee mmiri na-egwu tọ na-egwu anyị gwufee mmanụ ịka na-egwu. Kedu ebe ọ jedebe? Kedu ife ọ bụ nyanwa jie? Kedu ife ọ bụ nyanwa ji anyị? Maka na mgbe ụfọdụ anyị ma na onwe ebe a na-abụ anọkata anyị eze daba, ọ dabachakwa, ọ dabakwa n'ime anyị. Ka ị na-egwu ka ọ na-emi ka ị na-egwu. Kedu ebe o jedebe? Igwutekata okwute, igwute mmiri, igwutekata mmiri, igwute mmanụ. Gịnị jie? O nwere ike nke nụnwa bụ nyanwa bụ ife ji ndụ niile a na-ekwu maka ya. Ife ọbụla anya na-afụ, ife ọbụla aba atụ Chukwu. Nke a na-akọwala ya na mgbe atụ Chukwu, mgbe Chukwu na-enwe echiche na ọ na-echekwa maka ike nọ, o wee na-eche echiche etu ọ ga-esi ke ife niile okele eke, maọbụ ife niile anya na-afụ. Anyị ji wee nwee okike na ọ bụ na enwere ike na okike ama mpụta. O nwere ife ọzọ ya na okike yi wee pụta. O nwere ife ọzọ kwadola okike o wee pụta. O nwere ife ọzọ debekwalụ n'okike o wee dị. Nke a bụ ike mmụọ, nke m ga-akpọzili ya afa kịta n'ọnyanwa bụ ikenga mmụọ. Ọ na ikenga mmụọ nụnwa, ike nụnwa bụ nyanwa nyere ife niile anya na-afụ ike ịdịnụ, ike ọdịdị ma udumahụ mmadụ kpụsara ya onwe dị, ma fonu, ife niile
ife ọbụla nwere ike ọdịdị ojide ife a na-eli anya bụ ike nyeli anya bụ ndụ maka na ofe ka a mara na ife ọbụla dị ndụ bụ onye bụ ike mmụọ atọ 3 ịtọ atọ ntọ ọsọ ga-ekpo ọnya ntọ mbọ mbọ ntọ mbọ mbọ ntọ ọsọ ga-ekpo ọnya ịtọ mbọ mbọ ịtọ ọsọ ga-ekpo ọnya atọ mbọ mbọ atọ nya mwekpọlịa atọ mwekpọlịa ntọ mwekpọlịa ịtọ ifefa niile nwee bụ ti tọ tọ. Kedu ife nke a na-agwa gị? Kedu ife nke a na-agwa gị? Ọ na-agwa gị ọtịtọ, locked in, locked in. Na Atuchukwu is forever locked in into Atuchukwu, locked in. Maka na oge gara aga, n'izu gara aga, anyị kwu maka that interconnectedness, akwali nke jikọ ife ọbụla dị n'anya bụ okike mgbe abụọ bọlọ na ife niile ma oge na fa niile na onwere elili jikọ fa niile na onwero nke nọ iche. Nji wee kwuo sị na ụwa ndị Igbo bụ ụwa izu, network universe. Ụwa izu ndị Igbo, network universe. Mana ọ bụrụ sọsọ maka na ọ bụ network universe ka o ji bụrụ ụwa izu, o nwere ife ọzọ anyị ga na-akpatụsị aka ka anyị wee ghọta. Maka na ife anyị na-akọwa bụ ọdịnala Igbo, etu okike, etu ndị Igbo si wee weta ọmaka na Igbo edero Baịbụl ka anyị jide amana na-enwere okike nke ndị Igbo. Ọmaka na Igbo edero mgbe mmiri na-achị itobi ụwa ewee si nụ anya kpụwa ụgbọ ka ọ kpụrụ ife niile dị ebu tinye n'ime. Ọmaka ya ka anyị jide amana na Igbo nwere okike ụwa. Maka na ọtụtụ ife anyị mụta n'akwụkwọ afọ anyị gụrụ agụ abụrụ ezigbo ọdịdị na akụkọ nkọle. Maka na asị na awele ife niile dị ebu tinye n'ụgbọ mmiri n'ime oge a ife ndị a na-eme, ọtụtụ ife aba n'ụgbọ mmiri adịrọ n'ụwa nke nwa bekee. O nwere ebe o si nweta ya o wee bata n'ụgbọ. Agụ anọrọ n'ụwa nke nwa bekee. Ụmụ anụ ọfịa niile na osisi niile na-eto na tropical climate anọrọ n'ụwa nke nwa bekee. O nwere ebe ọ ga-esi wee weta ife ndị a wee tinye fa n'ụwa nke nwa bekee. Mana Igbo na-akọli ka o si dị, na-atụnyere ya mmiri, na-etinyere ya nnu, na-akpụnyere ya ose. Etu a ka o si wee dị. Nke a na-agwa gị na mbụ afọ gbawalụnụ wee wepụta abụọ bụwa anyị na-ekwu maka oge nọ site na mgbawa mbụ a ka anyị si wee wepụtakwa ka atọ si pụta. Site na mgbawa mbụ a ka atọ si pụta na atọ tọkwalụ na mbụ. Ị na-aghọta? Na atọ tọlụ na mbụ. Ọnya ka ị ga-eji sị ka mee ka ịghọta karịa ife m na-akọwa. Atọla m, atọla m, atọgo m, atọgwe m. Etu ọbụla ndị ugwu unu si asụ a, ịma na ịtọ ọbụla ịtọgo. You've been locked in, no escape, no exit. Itisi akpị bacha mba wecha iwe ịnọdụkwa ebe ịnọ. Atụ Chukwu n'echiche Chukwu mbụ ji gbawa
weta abụ atụ Chukwu na-enye anyị ịtọ na-agwa gị na a na-ekwu maka uwe izu, na-ekwu maka ọdịnala Igbo, na-ekwu maka omenala Igbo, na-ekwu maka nsọ ala Igbo, na-ekwu maka ntọala Igbo, na o nwere ebe gị bụ onye Igbo na-eje aka ka ndodo na ntị na-ekwu na gị bụ onye Igbo na ị nwere ebe ị na-agbapụ ọsọkwa nụọ nwaanyị China, ọsọkwa nụọ nwaanyị India, onye sokwa gị nụọ ife afọ iji bụlụ Igbo dị na-arụ na agwa ada asa nse na asa. Egwucha egwu ọnwa onye ọbụla na-abịa nne ya jee larụ. O nwero mgbe o ji wee dị bụlụ ife gafela agafe, bụlụ ife na-etosi ozi etosi, bụlụ ife na-ekwesị ozi ekwesị, bụlụ ife nke emesi na mbụ bụ Igbo. Ime Igbo bụ ime Igbo, onye abụ na Igbo bụ Igbo. Ọsọkwa ya echi kpọọ onye Igbo, ọsọkwa ya echi kpọọ onye Hibru, ife sokwa gị kpọọ onye Igbo bụ Igbo na-atụ Chukwu na ụdị aga ebe ọbụla maka na ọ dị locked in. Ọ maka ndị na-asị na fa adịgo born again na-amụ anafọ ọzọ, ma fa nwụrụ anwụ wee mụkwafa ọzọ, fa ka dị ndụ wee mụnwee fa. Amụchagodi n'enu mụọ ya naanị, amụnwee ya bụ amụnwee ya ịtọ. Igbo ka ịka bụ ife a na-esi gị isi na-arụ dịka nwamkpi ka dịa, maka ndị ọ na-atụ Chukwu a ka esi wee gbagwepụta mkpọrọgwụgwụ arọ na ndị ichie na-akwali pụpụta gị n'ụwa. O nwere ebe ọzọ ya na nke a bụ onye Igbo ịda ibelibe iche na onwe ife ọzọ ọ ga-abụ, iche na onwe ife ọzọ ọ bụ, iche na onwe ife ọzọ ọ ga-agbanwe na-abụrụ ofu ụzọ a ka ọ na-aga. Maka na ịtọ gwara anyị kịta na anyị tọ n'ime ọnya ka ọ ga-na-ekwu maka oge na-arọ binago. Anyị si na ọ nwere mbido na ọ nwere njedebe, o nwere mbido na o nwere njedebe. The arrow of time, olu ebe the arrow point to the end or reverse na-abidokwa. Ebe ọ bụ na o nwere mbido na o nwere njedebe, ọ na conveyor belt ọ ga na-agbaghalị. Ịtọ ebe a gị bụ onye Igbo ọ bụ na iwe wee ije gbaa Chukwu akwụkwọ, ịgba anya akwụkwọ oge ọzọ ka ọ keghalịa ya ka ị bụrụ onye China. Mana ịma mgbanwe akwụkwọ maka na onye nwe atụ, onye nwa na-eche, ọ atụtụ ọbụrụ ọ ife oche bụ, ọ bụrụ ife gị nwa gwa anya chee. Anyị nọ n'ịtọ maka na mbụ agbawana weta abụbụwa. Kịta anyị nọ n'ịtọ ebe ọ na-agwa anyị na gị bụ abụ na nyanwa bụ ịtọ na ya akatọ na mbụ, maka na mmalite niile bụ gịnị mbụ. Iji wee mee ka anyị ghọta n'oike ka ọ bụ, ụdị ike ọ bụ na ka o si alụ ọnụ. Igbo gwara anyị ịtọ na ifefa ji wee hibie, ife eji hibe ịtọ mbụ abụ atọ. Ife Igbo ji hibie bụ gịnị? Akwụkwa osi ite bụ okwu ọfụ. Akwụkwa atọ Okike debe n'igwe, akwụkwa atọ Okike debe n'igwe. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, ị ga-ama ife akwụkwa bụ. Afụgo m etu ndị ọzọ si edebe ebe nwaanyị na-esini na mkpuke. Ụfọdụ na-eme ya ọgba okilikili, ọpụtazịa n'iru ọnwa ọnụ, esi n'iru afọ nwere ọnụ oghele na-afanyeli ya nkụ, ebe ndị ọzọ niile emechie. Ndị Igbo na-enye gị akwụkwọ ịtọ ofu mbọ ntọ.
akwụkwọ ito ọnụnwa Igbo debe n'igwe ọnyanwa ka Igbo ji na-enye nkọwa atọ ya na ike sonya bụ atọ iji kwue na ife ọbụla okike keleke ma ya bụ okike na onwunye ma atọ ma abụọ gbawalụnụ na ife niile a nwere ike a anio ike a ma efajitọ n'ime okike akwụkwọ atọ anọ n'igwe ka Igbo jikwa kọwaa ife eke na ike a anyị na-ekwu maka ya bụ ife eke nke bụ anwụ. Anyị ka na-ekwu maka Atọchukwu ịtọ Atọchukwu ịtọ atụ Atọchukwu anyị si na ya bụ Atọchukwu kịta na n'ịgbalie bata n'ime ife eke maka na kpatụla aka na akwụkwọ ịtọ dị n'igwe. Akwụkwọ ịtọ a dị n'igwe ka anyị na-akọwakwa na ya nọ ọkwa ife eke anyị na-ekwu maka ya bụkwa n'ime ya bụ dense body form echiche Chukwu afụla anya. Gịnị bụ ife eke? Ife anyị na-ekwu maka ya bụ anwụ, mana ịda afụ anwụ ịmara etu anwụ dị, ịmara etu anwụ dị, ijenurobie ịmara ebe obi, ịmara ebe ọ nọ, ịmara ka ọ dị, mana ịma na anwụ dị. Kedu ka isi ma na anwụ dị? Maka na ị na-afụ anya anwụ bụ ife eke. Mbụ gbawala abụọ chaa ife eke. Mbụ gbawala abụọ chaa ife eke. Na mbụ gbawala abụọ chaa ife eke anwụ. Mana ife anyị ji mata ya bụ anyanwụ ka anyị ji mata na anwụ dị, maka na anyanwụ ka anyị na-afụ na-enwe mmekọrịta n'ụbọchị anyị na-enwe nwekọrịta ya na anwụ bụ the dense body form. Echiche mmụọ afụla anya maka na ịfụrụ anwụ mana ịfụrụ anyanwụ. Ọ ka anyị wee ghọta oge m na-asị na ofeke si na ya na-asụ bekee na nkwu kịta maka dense body form o ji enye bi literal interpretation. Wee sị mba, ofeke enyekwana ya literal interpretation na echiche Igbo mili emi na ị na-egwu anyị ọ na-abanye ka na-egwu ọ na-abanye. Ife ndị a niile m na-akọwa nkọwasị anya ebe ọgwụ mba, anyị ka nọ n'elu mmiri omika. Anyị bịakwali n'arọ na-abịanụ ọ ka nwere etu ọzọ anyị ga-esi kọwapụ ya wee na-ewemikwu ya maka na omika ọ dị omimi. Ife eke anyị na-ekwu maka ya bụ anwụ, mana ebe anyị gbadoziri okwu bụ anyanwụ maka na anyanwụ ka anyị ji ma na anwụ dị. Ya ka Igbo ji gwa gị anyanwụ. Ịmara ọnụ ka arụ anwụ dị, ịmara ma onwe ntị, ịmara ma onwere ụkwụ, ịmara ma onwe aka. Sọsọ ife Igbo gwa ya maka ya bụ anya. Ọ gwakwuo dị anya na-abụ, ọ sịrọ ya anyanwụ na-abụ na ọ gwa anyị anyanwụ. Nyanwa ka anyị na-afụ, nyanwa ka anyị na-enwe mkparịta ụka. Site na ya ka anyị si bute ya bụ ike nga igwe. Site na ya ka anyị si weta ya bụ ike nga igwe. Ya bụ akwụkwọ ịtọ dị n'igwe. Site na ya bụ anwụ ka esi wee na-achadatala anya. Nke a ka anyị ji wee nghọta
dịka m si kwu na arọ anyị na-enebe anya na nke arọ ndị Igbo na ọ ga-aba arọ ụmụaka, maka na arọ ndị aka bụ arọ nke kọwala okike, na ọ bụrụ arọ ụmụ anwụ, maka na arọ ụmụ anwụ bụ arọ ọ bụrụ arọ nke bido na mbụ. Eke bụ mmalite okike. Eke okike. Eke okike. Eke eke okike. Na eke bụ mmalite okike. Ọ ya ka anyị ji ghọta maka mgbawa, mbọwa, split. Ọ split okena, kama na maka ifi na ife niile gbadoro ụkwụ na mbụ, onwero nke kwụsị ya, n'Igbo si na ife kwụla ife akwụdebie, na ife niile okike kelukele abụ na abụ. Na mgbe ya bụ eke ke gbawapụtalụ, na ọ ka gbadokwala ụkwụ na ya bụ mbụ nke bụ okike. Ya na eke bụ mmalite okike. Etu a ka ọ dị na eke bụ mmalite izu. Na eke bụ mmalite izu. Na izu ama mbido na afọ, ọ ga-ebido na eke, maka na eke ka ọ nọ wee bọwa wee gbawa wee split. Na afọ ị na-ene anya ma nkwụ ị na-ene anya bụ ndị sotazila eke na mgbawa nke mbụ. Anwụ anyị kwuo nọ onye ndụ akwụkwọ ịtọ nọ n'elu, dense body form. Anyị ji ife eke wee malite nkọwa ya. Nyaba anwụ bụ nyanwa na-enye ndụ ife niile bụ ụmụ anị. Ife niile bụ ụmụ anị. Kedu ife bụ ụmụ anị? Ma ụmụ mmiri ndị nọ n'elu ebe anwụ ya achaba, ma ndị nọ n'ikuku. Ọnyanwa bụ onye ndụ, maka na ike afọ ọ na-acha. Ọnyanwa ka anyị ji wee kwue wee sị na atụ Chukwu nwere ike sie wee malite. Akpọ ọnya gịnị? Ike nga mmụọ. Akpọ ọnya ike nga mmụọ. Anwụ bụ atụ Chukwu, dense body form. Anyị na-witness site n'anyanwụ. Na ọnyanwa bụ ife na-enye ndụ. Ọnyanwa bụ ike so enye ndụ n'ife niile okike kelu. Mbụ gbawala bụ chaa ife eke. Ọsịrọkwa mbụ gbawala bụ jụwa ife eke. Mba, n'ọsị mbụ gbawala bụ chaa ife eke. Ọ chala acha. Gịnị bụ n'ọcha? Gịnị bụ chaa? Ncha ọkụ n'anya. Kedu ife m na-akọwa? Ncha ya ọkụ na-arụ ọ bụ ọcha agha ọkụ na-arụ? Kedu ife ọ na-akọwa? Na nghọta nke, maka na Igbo bụ Igbo bụrụ bekee, ọkwa ndị arụtala arụta ya enwenwu ike inwudi echiche a, maka na ndị na-agbadoro ụkwụ n'okike ọfụma ala ya apụfa. Ụzọ Igbo si aghọta ụwa kịta dị ụzọ na-abụ. Nke a na-ekwu na ịkọwa na nke a ịkọwakwa na nke a, ka onye Igbo wee na-esonye, maka na ụbụlụfa buru ibu. Ọtụtụ ndị bụ ụmụ bekee
ndị bụ bekee na onwefa enweghị ike ịghọta ụwafa. Bekee na onwefa enweghị ike ịghọta ụwafa chaa, ma ya fọdụzi ịghọta ụwafa wee ghọtazie ụwa nke ndị Igbo bụ nyanwa bụ ụwa dị nnukwu omimi nyere omimi. Ọ nke a ka m ji ekpupụla Igbo okpu si na ife unu na-asọ m na ọ na-adị m mma, na-abụlu unu abụ, si na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, na arụ unu bụ arụ m, na ọbara dị na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Gịnị ka m na-ekwu? Na atọlụ m n'ime Igbo, atọlụ m atọ n'ime Igbo. Onye Igbo tọlụ n'ime Igbo, o nwere ebe ọ na-apụta, ọ nọ locked in and locked down, ọ dịrọ locked out. O nwere ife ga-eme ka ọ dị locked out. Nyanwa nwee ike si na ya elect go ka ya nọrọzie locked out. Yes, ma n'ime na mmụọ ya ife afọ o ji bụlụ Igbo ka dị ya na-arụ. Ọnya kpatara na iji efe ụmụnne anyị eburu n'oru ọtụtụ oge gara aga, ife afa ji bụlụ Igbo ka na-akụfa na-arụ. Ọ da apụ apụ maka na agwa da asa nsị na ya asa. Ya na mgbawa mbụ afọ gbawalụnụ chalụ Ifeke, ọ chalịa o projekti. So ka anyị welu nwa bekee, asụsụ nwa bekee, projecting, maka na anyị na-ekwu maka akwụkwọ ịtọ nọ n'enu. Akwụkwọ ịtọ nọ n'enu nke a na-akọwa na ebe o si abịa eteka, ebe o si abịa eteka, mana ebe o si abịa dị nso. Interesting Igbo. Akwụkwọ ịtọ dị n'enu ka nne gị weelụ fibekwa na mkpukie n'ime usekwu. Akwụkwọ ịtọ nọ n'enu ka nne gị weelụ tinyekwa na mkpukie na usekwu. Gịnị ka nne iji eme? O jikwa nya bụ akwụkwọ ịtọ na-ebi imu kwa gịnị? Ofu ike a na-ebi ime ike a na ite ọ na-esi. O jikwa nya bụ akwụkwọ ịtọ na-ebi imu kwa ike ọkụ a, ike a na ite ahụ na-esi, ite ahụ na-esi wee na-eghe. Maka na ndị Igbo si na anyị ga-eji ife afọ n'anya, maka na ụwa fa na ọwa mmụọ ka fa na-eme n'ụwa mmadụ. Igbo gwara anyị sị na ọwa mmụọ ka fa na-eme n'ụwa mmadụ. Ọnya ka m ji sị ọ maka na Igbo edero akwụkwọ nsọ ka anyị jide amana na ife Igbo na-akọwa bụ etu a ka o si dị kpọmkwem. Maka na ọ kọwala ịnya na nnukwu, ọbịa tụtuelu ịnya na obele ka ị wee ghọta. Ọ nke a ka m ji sị na ọ nwere mgbe ọ na-adịrọ mkpa na Igbo na-eme ụwa ya. O nwere oge ọ na-adịrọ mkpa na Igbo na-eme ụwa ya, maka na ọ na-eme ụwa ya, ọ na-aghọta ụwa nke ya nwa, na-aghọtakwa ụwa ndị ọzọ. Maka na fa bụ ndị si na-atụ Chukwu. Na ọ na-ekwu maka beaming, projecting, akwụkwọ ịtọ dị n'igwe, ebe ike a Ifeke a si acha, ebe Ifeke nụwa si acha, na akwụkwọ ịtọ a dị n'igwe ebe Ifeke nụwa si acha. Ifeke nụwa na-achabatalụ mụ na gị, ike ya da agwụ agwụ, maka na ike mmụọ, o ike nga mmụọ. O bido na gịnị? Na mbụ. Onya ka o ji lue na abụ. Anyị na-akọwa abụ akpọ kwuo maka jelụpụta. Ikenga nwa ojelụpụta, Ikenga nwa ojelụpụta arọ, nwa isi udu
arọ nwa isi udu ebe a ka a nọ wee kpọọ isi afa. Olue n'anwụ akpọ anya afa, akpọrọ isi afa n'anwụ. Ebe a nọ kpọọ isi afa bụ na mgbe a na-ekwu maka arọ, a na-ekwu maka nna arọ, ya ka eji gwa gị nwa isi udu ojelụpụta na ya bụ ife anyị na-akọwa ka o si dị na enu, ka o si dị na anị, ka o si dị na mmụọ, ka o si dị na mmadụ, ka o si dị n'ife, ka o si dị na nzuzo. Ya ka Igbo ji wee kwe n'ife niile dị mpaghara na-abụ n'ụwa mmụọ, ụwa mmadụ, mana enye gị that dense body ka ị wee ghọta dense body form. Gị nwa n'onwe ya ị ga-anọkwa na dense body ka ị wee ghọta ife a na-ekwu maka atụ na echiche. Ị ga-anọ n'ime ya bụ echiche, tọ na ime ya bụ echiche, inwero ndapụ, o nwere ebe ị na-adapụ aga maka na ịtọ n'ime ya bụ echiche. Chaa ifeke bụ projecting, beaming. Akwụkwọ ita ọnya ka nne ji eme ka o wee tinye akwụkwọ ịtọ, o tinye akwụkwọ ite, o wee sonye nkụ n'okpuru fa niile, wee mụnye ọkụ. Akwụkwọ ite ọkụ ọmụnye ewee si n'elu ebe a na-acha n'elu ite wee na-esi ife ọ na-eghe. Gịnị ka o ji kpọọ ọnya ịtọ? Maka na anyị akọ asị m na m abịara kọwa mbụ na mba ya kọwa bụ atọ ka nnọ na ya, maka ifi n'oge na ọ da agwụ arrow of time. Mgbe anyị ga-ejikwa n'olu n'ọnwa nke 13 anyị abakwa na mbụ, akọwakwa mbụ. Nke a na-akọwa na o nwero ebe anyị ma na-esi wee bakwa na mbụ, maka na anyị malitere na mbụ dịka o si wee dị. Gịnị ka ọ na-acha? Gịnị ka ọ na-acha? Gịnị ka o ji kpọọ ọnya ịtọ? N'ọsị chaa, ọ na-acha ike na-akpọ ọkụ. Ọnya ka o ji kpọọ ọnya ifeke. Ịtọ na atọ, kedu ife o ji kpọọ ọnya ịtọ? Kedu ife o ji wee bụla ịtọ? Gịnị kpatara na ọ kwuru maka ịnọ? Gịnị kpatara na ọ bụrụ ebe a ka ọ na-ekwu maka ịnọ? Gịnị kpatara na ọ bụrụ ebe a ka ọ na-ekwu maka ise? Gịnị kpatara o ji kwuchaa mbụ, kwuchaa abụọ, kpọọ ọnya atọ? Na mbụ agbawana abụọ, mana ife niile nọkọtara ọnụ site na ya bụ akwali denụ nke ọzọ onye ya ịtọ. Gịnị kpatara o ji na ọ kpọrọ ya ife ọzọ? Gịnị kpatara na ọ kpọrọ ya ife ọzọ kpọọ ọnya atọ? Bịa wele akwụkwọ ziko gị na-agwa gị na ebe ịtọ ọ kpọrọ ya atọ maka na ebe o si wee nye solid base. Ọma nji nwa akwụkwọ na-abụ si nne, ọma ntinye nwuli ya akwụkwọ na-abụ amanye gị solid base. Akwụkwọ ịbụa amanye gị solid base. Otherwise mgbe ọ na-ekwu maka abụ, o nwere ike nọla ebe a kwube maka akwụkwọ, mana o kwuru maka akwụkwọ. Igbo akọwara ọlị maka atụ Chukwu. O jiri abụọ akọwalụ gị atụ Chukwu. Mgbe ọ na-akọwala ịbụa, ọ kpọtara atụ Chukwu afa, ọ kpọtara akwụkwọ ịtọ, ọ kpọtara akwụkwọ na-abụ. O jiri akwụkwọ na-abụ kọwala ya atọ, maka na o wele akwụkwọ na-abụ kọwala ya atọ, ịma nweta solid base. Ọnya ka o ji wele akwụkwọ ịtọ lue na ịtọ, o wele akwụkwọ ịtọ ka i wee malụ na base a dị solid, na ọ dị eme nkụja. O nwero ife ga-eme ka o nwee nkụja, o nwero ife ya eme ka egbe makụlụ gbakata gbachapịa, maka na ọkwụ chim.
nke a na-akọwala anyị na akwụkwọ na onwe ya anyị na-ene anya bụ gịnị? Solid beaming base. Solid beaming base. ị nwekwa ike gụọ akwụkwọ ịnọ ịbụa n'ebe a, ịbụa n'ebe a, ịbụa n'ebe a, ịbụa n'ebe a, mana ọ bụrụ na iche enye ọfụma ịma na ịnọ ama nzu. ọ bụrụ na ịchọ ka o zue ịma na ike n'ihi emezue isii, ofu ebe a, ofu ebe a, ịbụa, ofu ebe a, ofu ebe a, ịtọ, ịnọ, ofu n'etiti ise, ofu n'etiti isii. mana ọ bụrụ ebe a ka fasi kọwala anyị maka solid base, maka na mgbe anyị lụ elu n'isii anyị ga-afụkwa etu esi wee gbasakwa ya bụ isii, tọsakwa isii, ka anyị malụ ma etu a m si wee nye nkọwa akwụkwọ a ma onwe ka o si wee banye. maka na Igbo na-akụzili atụ Chukwu, Igbo na-akụzili echiche Chukwu, etu ị ga-esi wee ghọta ya ka ị wee malụ na ọ bụrụ ife ede n'akwụkwọ ịgụsị anyị na-eche nọọ ife gị na ya nọ kwa ụbọchị kwa ụbọchị, nọọ ife a na-eme eme, ife a na-ebi ebi, nọọ dị adị, iwe nwe ike na-aghọta na akwụkwọ ịtọ ofu n'aka, ofu etu a, ofu etu a, ofu etu a, na fa na-atọ ọkụ si n'okpuru ebim na ọ na-enye gị a more solid beaming base. ya na ọchịkọlụ ya bụ ụzọ ọkụ na-apụta, ọchịkọtali ọfụma ka ọ dị nwe na nke yasara ayasapụla, ya ka o ji nye ya akwụkwọ ịtọ. gwa ya nọ ife eke, kpọọ ọnya aba na-atọ, kpọọ ọnya aba na-atọ. ya na ịnụ na a na-ekwu maka aba na-atọ ka ịghọta na a na-ekwu maka ịtọ, na-ekwu maka ife eke. kedu ka Igbo si kọwa ya? kedu ife bụ aba na-atọ n'Igbo? kedu ka esi kọwa ya? etu Igbo si kọwa ya dịka gị bụ onye Igbo bụ nwa Igbo bụrụkwa onye bekee, maka na Igbo kịta amarọ ife aba na-atọ bụ, anyị amarọ ife aba na-atọ bụ, mana nso anya na bekee kịta onye ọbụla hey, okay, now it makes sense. Yes, why not? maka na ndị Igbo dị very special. ịghọta Igbo ghọta bekee oifaichọ. nne udu mala pụta m udu, anyị ga-anazikwa ewu, anyị ga-anazikwa, anyị ga-anazikwa ewu, anyị ga-anazikwa. aba na-atọ ka onye Igbo wee bụrụ onye Igbo na-eme ngala, gbasie okwu ike naanị, na-ekwusi okwu ike ma ọ ghọta ụwa ya, ghọta ụwa nwa bekee, ọ kalịsịa na mmadụ. aba na-atọ bụ triangle, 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 triangle. onye nwa bụ aba na-atọ. ọ bụ kịta na anyị ji nọrọ n'ụlọ akwụkwọ n'Igbo tinyelụ akwụkwọ bekee n'asụsụ onu Igbo, etu ndị mba ọzọ si tinye asụsụ akwụkwọ bekee n'onufa wee na-aga n'iru. anyị afụ na Igbo debe ebe ọ bụ na ọ na-ede maka triangle maọbụ aspects of maths maọbụ whatever in shapes, in all kinds of design, ife ọbụla Igbo na-emepụta nọ ị ga-afụ na ife a ga-akpọ triangle ga-abụ aba na-atọ. ife Igbo ga-akpọ triangle ga-abụ aba na-atọ. ọnya ka iji wee fụ akwụkwọ atọ etu esi position ya, they are in triangular form. ọnya ka o ji wee gwa gị no solid beaming base, maka na itinyesia nkụ ụzọ ịtọ, itinyere ya ụzọ ịnọ, ụzọ ịtọ a esinye nkụ osizie na n'ọnụ etu a ebe ọ bụ triangle
na mgbago ebe a wee na chanel ike n'okpuru ite ya ka o ji bụrụ solid base ọ maka ifi na ọkpọli aba na-atọ ka anyị ji wee ghọta na ike ọ na-ekwu maka ya na ọnyanwa bụ ikenga. Ọ bụrụ na ọ kpọrọ ya aba na-atọ anyị ama nghọta aba na-atọ ọkpọli ya ka anyị ji malụ na ikenga na ife ka a na-ekwu na ịtọ a na-ekwu maka ya bụ n'ime n'ikenga n'Igbo na ịtọla atọ o nwere ebe iji ezo eje ọsọ ime Igbo ọsọ ime n'Igbo ọsọ ikwu Igbo ọsọ ikwu n'Igbo ife bụ ka ịbụ ife na-esi mkpa isi dị ya n'arụ ọ wụchapụrụ ya na ncha ọ techapụrụ ya n'ude ma ọ dị ọcha ma ọ dị oji Igbo ka ọ bụ Igbo ka ọ ga-abụ Igbo ka ọ ga-abụgide maka na ọ da adapụ maka na ike ngaludolie na-atụ Chukwu maka na echiche Chukwu onye kpụrụ ite akpụcha anya etu ọ dị ka ọ ya adịgide etu a ite a dị ka ọ ya adịgide maka na onye kpụrụ ya akpụcha anya o nwee ike otiwazịa ọya saa mana ọ ma nnọkọta wela aka ya kịta agbanwe ọnwụ ya etu ọ dị onwero ife ga-abụ ọnọkọta udu a etu ọ dị ọgbanwe onwe maka na mụ na gị ma na anyị banye n'afịa na udu hulu nne ọ bụrụ sọsọ etu a udumadị ka udu na-adị mana onye kpụ nke a kpụ anya ya site n'echiche etu atụ Chukwu si wee debe ọdịdị ụwa nwa bekee jide ghasaa n'akụkọ nke ọkọ ghasala ụwa maka na akụkọ nke ọkọ onwero ife ị ga-eji ọtụtụ ife ọ na-akọ maka ya ọ dịrọ n'ụwa ya onwero ife ị ga-eji gba osialị onwero ife ị ga-eji wee gbalị ya osialị wee kwado ọtụtụ akụkọ ọkọ na okike mana Igbo na-ezikọ gị na osialị a dị n'ife ị na-eme kwa ụbọchị ma ị chọrọ ma ikweta ma na ikwetara ma ịghọta ma na ịghọtara ma ị na-afụ ụzọ ma ikpuru isi ma ị na-echi ntị na anyị nọ n'ime abanatọ nọ n'ike ikenga mmụọ ka Igbo ji na-akọwa atọ ọnya ka o jipụta ebe a na-akọwali ya atọ ka ị wee malụ na ike a bụ ike dị na mbụ ike dị na abụọ ike dị na atọ ike a ga-adịgidekwali ọgwa anyị na-aba n'ata maka ifi na o welu na nyaba akwụkwọ kọwaa maka ya ọgwa anyị na ikenga aka nni ikenga enwere aka ekpe Igbo na-ekwu okwu o nwere ebe ọ na-aga o nwere ebe okwu fa niile na-aga o nwere ebe atụmatụ fa na-aga maka na-atụ Chukwu adị ekwu na nkịtị adị eme na nkịtị maka na-atụ Chukwu na ikenga ọ na-agwa gị no onyekwaghị nkọwa aka nni kedu ife ọ na-akọwa kedu ife o ji aka nni akọwa ife o ji aka nni akọwa bụ na-aka ogu maka na abụọ ka anyị na-ekwu maka Interconnectedness ụwa izu ndị Igbo ebe ogu na-achị ogu amalite na mbụ ifu gị ya na-eto ị na-ekwu maka ya nọkwa na ya bụ ogu ịtọ anyị na-ekwu maka ya ikenga anyị na-ekwu maka ya bụ ike ogu ji wee kwudo ya ka o ji gwa gị nọ solid base abanatọ onwero ife ga-eme mekata n'ụwa na-atụkata na bọmbụ gbukata mmadụ ka okike gbanwee ọma mgbanwe maka na anyị nọ n'ime ana anyị bụ ndị Igbo ka anyị ga-abụ onwero ndapụ
ịdapụgodu ịdanyekwa n'ime, ịdapụgodu ịdabakwa n'ime, o nwere ebe ọzọ ị na-adapụ aga. Aka nni, gịnị kpata o ji wee kpụọ ọnya aka ogu? Ka ị wee ghọta nọ nchịkọ na njikọ. Ọnya ka iji wee dị locked in. Ọnya ka m ji dị locked in. Ọnya ka anyị ji dị locked in. Ọnya nwa bụ nchịkọ na njikọ. Ọnya ka o ji kpụọ ọnya aka nni, ikenga aka nni, ogu. Maka na ọ gwara anyị ife kwelefe akwụdebie na enwere aka ekpe, mana aka ekpe ada achịkọ achịkọ. Aka ekpe ka eji aghasa aghasa. Yani iwere aka na iwere aka ekpe sepụ a, iwere aka na isebata iwere aka ekpe sechapụ. Ọnya kpatara na isepụ ajọ ife iwere aka ekpe sepụ a. Ejiri aka na esepụ ajọ ife, ọ aka ekpe. Maka na ọnya bụ ogu. Ya na ịtọ na atọ na ntọ anyị na-ekwu maka ya gwara anyị na atụ Chukwu, na echiche Chukwu, na echiche mmụọ, na mụ na gị na anyị tọ n'ogu. Ma ya na-ada aparị, ma ya na-eme nzuzu, doesn't really matter. Maka gịnị? N'ogu nwe okike nwe mụ na gị. Ife mụ na gị ji na-ekwu okwu na-agaghala ebu na-akpọ nwaanyị mmadụ bụ ka o wee bụrụ echi niile dapụ gbalie, adapụ mgbalie, ịgbalie okike achịkọkwala ife niile welụkwa ya na-alụkwa ife ojii alụ. Maka na o nwere isi mbido, o nwere isi njedebe. O nwere isi mbido, o nwere isi njedebe. Etu a nsị na-ebunite udum na igweli anya, igwelicha anya inwe ike weli akpụta ife ọzọ. Ọkwa ofu aja ka igweli. Nke a na-agwa anyị na atọ anyị na-ekwu maka ya bụ the solid beaming base protecting you, gị nwa bụ onye Igbo, protecting me, mụ nwa bụ onye Igbo, protecting us, anyị nwa bụ ndị Igbo, na ndị ọzọ sokwa, maka na anyị na-akpụ ya Igbo, mana Igbo bụ onye ọbụla kweta n'okike na okike nke ụwa ndị Igbo, dịka Igbo si gwa anyị. Projecting us, projecting our ability to forever remain locked into the primary source. To forever remain locked into the primary source. O nwere ebe ọzọ anyị na-adapụ. O nwere ebe ọzọ anyị na-adapụ. Ịdapụgodu ịdabakwa n'ime. Ịdapụgodu ịdabakwa n'ime. Ya na ọnya bụ ife atọ na-agwa gị, like that solid base, that triangle. Anyị ma nọ ike nga mmụọ ka ọ bụ, anyị ma nọ ike ogu ka ọ bụ. That it is the solid beaming base na-project mụ na gị to be forever, continually, ever and ever remained locked in. So na ọ bụ na m chie fada ma ọ chie sista, o mero ka m pụọ na ya. Maka na atụ Chukwu emeghị ele, ekwegoli nkwa a, agbagoli ndụ a, akpọchigoli ụzọ a, tupu mmalụ na m ga-apụta ụwa, tupu amụali nne mụlụ m, tupu amụali nne mụlụ fada, tupu amụali nne mụlụ cardinal. Doesn't matter. Maka na enwe the main primary source, enwe mbụ ọ gbadoro ukwu wee pụta, na n'ime mbụ a na onwero ka ọ dapụ. Okpogodo onwe ya nọmba 9, nọmba 9 okpolo onwe ya nọmba 9 maka ifi na ọmalite na mbụ. So na onwero ndapụ, ọ dapụgodo ọ dabakwa n'ime ofu ife a,
n'ime atọ Chukwu a. Ọnya bụ ife Igbo bụ, ọnya bụ ụzọ Igbo. Ya ka m ji si n'Igbo ga-aghọta onwe ya, maka na ọ bụrụ ọsọsọ Igbo ka Igbo ga-azọ bụ Igbo ghọta onwe ya. Ọ bụrụ ọsọ Igbo ka Igbo ga-azọpụta n'ọnwụ ndị ala na-akpaganịsị ụwa dị iche iche, na-ede ife a na-ede, akwụkwọ a na-ede, si na akwụkwọ nsọ na-aghali ndị mmadụ isi, gwa ndị nke fafe so na ya, maka na fama na o zuru n'onwe nke zunu karịa ya. Nwanne m na nwanna m na nne m na ụmụnne m na ndị Igbo ndị mfụ n'anya, ife dị egwu na ife m na-akọrọ unu tata bụ na gị nwa na mụnwa na anyị nwa bụ echiche mmụọ afụrụ anya atụ Chukwu. Ọnya ka m na-eji asị unu na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m. Ndị Igbo na-arụ unu bụ arụ m. Onye Igbo na ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebighị ebi lue n'ebighị ebi. Nwa agwọ dịka m, nwa agwọ ibe m, nwa mkpi ibe m, ife na-esi anyị isi dị ya n'arụ. Nwa agwọ ibe m, anyị ada asa nsị na anyị asa. Onwero mgbe dị njọ, onwero mgbe oge gafego, onwero ụwa nke rugharịgo unu nke na-ekwu na ọ gafee na onye Igbo ịbụ onye Igbo. Igbo ga-adị dịka echi na echi a na-agwụ agwụ, maka na ọsọgodo anyị ọsọla anyị na okike nọ ebe a. Ka m ga-eweta isiokwu nke tata n'isi njedebe, ka mmalụkwa manya bụ udo m ma ọ ya ekwe kịta, maka na ama na onwe ka o si kpa agwa na mgbe mbụ ọmụwa na-anọrọ nwa ka anyị mewekwa ọkwụ ya, ka anyị malụ n'ife ọya agwa na anyị nụ nne udu malapụta m udu, nne udu malapụta m udu njitibiyi na ama amarọ n'udu awa udu, na ama amarọ n'udu awa udu, na ama amarọ n'udu awa udu, udu njitibiyi na ama amarọ n'udu awa udu. Ọ bụ mụ selu udu ka ọ bụ mụ ghalụ udu na udu, si nnaba udu, si nnaba udu. Ewo nna m wee anyị ga na-asịkọ, ewo ewo nna m wee anyị ga na-asịkọ, ewo anyị ga na-asịkọ, anyị ga-atọ n'akwa, ewo anyị ga-atọ n'akwa, anyị ama ntọ n'akwa chale. Anyị ga-anasịkwa, anyị ga-anasịkwa, ewo ewo nna m wee, ewo nna m wee, ewo nna m wee, ewo nna m wee. Anyị ga-anasịkwa, anyị ga-anasịkwa, ewo anyị ga-anasịkwa, anyị ga-anasịkwa, anyị ga-anasịkwa, ewo ewo nna m wee, ewo nna m wee, ewo nna m wee, ewo nna m wee. Anyị ga-anasịkwa, anyị ga-anasịkwa, ewo anyị ga-anasịkwa, anyị ga-anasịkwa, anyị ga-anasịkwa, anyị ga-anasịkwa, ewo anyị ga-anasịkwa,
anyị ga-anazikwa ewo ewo nna m wee ewo nna m wee ewo nna m wee ewo nna m wee anyị ga-anazikwa ewo anyị ga-anazikwa ewo anyị ga-anazikwa daalụnụ ka ọ dịkwanụ mbọsị nta ka anyị na-achụ anụ wele nchi ndị Igbo nke m ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu. Afọ m bụ NgoziChukwuKa Adaobi Ijele. Unu elofukwana na-ezisanụ ozi ọma, na-atụsanụ ka anyị na-akpọte ndị nke anyị n'ụla, maka na ọtọ oge ụtọ onwe ndị ọ ga-atọkwa ụtọ, maka na ọ nwere oge nso na ndị achọghị m ịga ebe a nchọkụ nga mana chinefu amamife a na-abịa, nghọta a na-abịa, uto a na-abịa. Ndị Igbo si ibezimakọ ya na izisa ozi a na ịtụsa ozi a bụ etu ị ga-esi nwe ike izi onye Igbo ibe ya akọ, maka na o nwee ife na-efunarị anyị ka anyị jee chọta ya. Ekenekwanụ m ndị ọma na-ege m ntị. Nọdụrụ mma ka ọ dị n'izu ụka ọzọ.